mgbede ọma na ụmụ aja ala Igbo. Ana m ekene nwoke na-ekene nwaanyị wee na-asị ka taata bụ eke mara anyị mma. Asị m ka eke ketara anyị ndụ, ka eke ketara anyị udo, ka eke ketara anyị agamniru, ka eke ketara anyị ihe akụ akụ na ihe enwe enwe. Asị m ka chi anyị gọzie anyị, ka ezumezu mmụọ anyị sobi ụwa chụọrọ anyị ajọ mmụọ na ajọ mmadụ. Asị m ka aka nne anyị bụrụ aka nne ndụ, ebe ọ bụla anyị tiri aka ka aja ala Igbo gọzie anyị. Anyị si ajọ mmadụ nọ n'ụzọ anyị si ka aja ala kụgbuo ha. Anyị si ọbịara igbo anyị gbuo onwe ya, ọ sị na ya ya akwara etero. Onye ọbụla sị na ihe nweta anyị ma ihe eketa anyị akarịa anyị, ya were anazie mmiri wee na-asị ka tata mara anyị mma, na anyị gbuo n'iru na anyị ga-ebute ihe ọma, anyị gbuo n'azụ anyị ebute ihe ọma, n'aka anyị n'aka ekpe anyị ebute ihe ọma. A sị m na anyị ga-apụtarịrị ife na anyị ga-ede ude. Otu a nsikwa onye ka ọ ga-esi wee dị, na nwoke ama mgbaji ya, nwaanyị ama mgbaji ya, nwatakịrị ama mgbaji ya, anụ na-efe efe ama mgbaji ya. N'ọfọ ndụ na ọfọ ihe ọma niile anyị na-agọ kwa ụbọchị, ezumezu mmụọ niile anyị sobi wa ya emeli anyị. Bido tata bụ eke na orie na afọ na nkwọ na afọ na anọ n'ụbọchị na anọ ise ise. Ndewo ụmụ Igbo, aka nkwa m onye nke gị Nwaada Gbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Akwa m onye isi nchụaja na Agbara Ọma Ọdịnala Spiritual Temple nke dị n'Enugu steeti. Eji m ohere a wee na-ewetara anyị ozi ọma nke si n'aka ndị Igbo na ndị Egede wee na-abịa. Isiokwu anyị ji maka ya wee bịa tata bụ the benefits of becoming a committed traditionalist. The benefits of becoming a committed traditionalist. Yes. Enwere ihe a na-akpọ ndị ụka na-asị devoted Christian or a devoted Christian. Ihe ọwụ na gbasara chọọchị toro ya anya, ọ na-etinye onwe ya na ya ọfụma. Ọ na-emekwanụ fasting and prayer, ọ na-agụkwa Baịbụl na-ezi ozi ọma, na-emekwa ọtụtụ ihe ndị dị iche iche eji wee mara ndị ụka. Ọ ihe a ka a na-akpọ a devoted Christian. Ihe m na-ekwu na nke anyị bụ a committed traditionalist. For somebody to be committed in anything, you must be totally engaged. You must be engaged. You must be engaged. I'm talking of engagement. Mkpa ọ dị bụ na ihe aba n'ihe gbasara ọdịnala, bamie ya bamie n'omenala Igbo. One, the first benefit of someone becoming a committed traditionalist bụ na ọ ya eme gị mezuo akara. It helps one to fulfill one's destiny. Yes. How? Ka o si eme mmadụ to fulfill your destiny, to live up to your destiny is this. Now, being a committed traditionalist involves so many things. Actually. Then, if you are committed, nsị na aja abụrụ maka gị, aja ọgwụ abụrụ maka gị, iro na asị abụrụ maka gị, maka na iji ọfọ na gị na mmụọ so. Now, it will now help you to fulfill your destiny in the sense that na mmụọ bụ na gị na ya so kwesịrị ịbịa tinye ọgba aghara n'akara gị. Ama m bịa tinye ọgba aghara maka gịnị? Na ị na-echukwa ha, maka gịnị? Na gị na ha dị na mbụ na-erikọ. Onwe ajọ mmụọ ma ọwa ajọ mmadụ si ebe ọbụla o si wee bịa chọọ ịkpasa ndụ gị, mmụọ gị na ha so ga-eme gịnị? Ọ ya eme gịnị? Ọ ya apịasa ha, ma agbara gị ama, agwaghị aja ya achụ n'oge ka ị nwee ike gafere, ị nwee ike dị ndụ, ọ kpagharịa gị iru, so that you can be able to understand whom you are and walk on the path of your destiny. Another benefit of becoming a committed traditionalist, it saves one from being possessed by evil spirits. Yes. If you become a committed traditionalist, ajọ mmụọ ga na-agbara gị ọsọ, maka gịnị? Na ezigbo mmụọ surroundụrụ gị. Ezigbo mmụọ surroundụrụ gị. Ihe na-emekwanụ ebutakwanụ ajọ mmụọ a na-ekwu okwu ya, people that did not live up to their destiny.
those that came reincarnated severally without fulfilling their earthly purpose of creation. Then mgbe ndị ahụ bịasị ụwa wee nwụọ, they will be transformed into demons. They will not live as man. They will not live as a positive spirit dịka mmiri ma ọwụ arụsị ma ọwụ ma ọwụ ndị ichie kwanụ. They will not go to that spiritual promotion. They will not reach that level. For that reason, they become demons. They continue to walk around looking for those that have good stars to hunt their stars down. So that is why I say that it will save you from being possessed by evil spirit. Now, it's the second thing, the third thing on enable that being a committed traditionalist. Enweghị ebe metụrụ ya aka na the first one. Being a committed traditionalist, mmadụ anyị egbunro gị. No man can kill you unless the time ndị chi gị ji wee kpọọ gị. Go to your village, were anya gbaa okike. Those that are committed into tradition, ndị na-eme omenala n'aka kwụrụ ọtọ, how long they lived. Then being a committed traditionalist is going to earn you power, earn you respect before the people. My father fugi, my pastor umeziokwu fugi, na ya si na onye awodo, na onye agbara mmụọ. What does it take one to become a committed traditionalist? What it takes you to become a committed traditionalist? Firstly, you must understand whom you are. Understanding whom you are is the first key. Your purpose on earth. Why you are here. When you understand whom you are, you start to walk on the right path of your destiny. You must, by all means, desist from any form of evil. You must, by all means, try as much as you can to desist or to stay away from any form of evil. Anything that is going to stain you, you must try as much as you can to stay away from it. Ị ga-adị nkwadobe ị na-achụ aja. Ị ga-adị nkwadobe ị na-aba mmọnwụ. There are people that will hear this thing. Ịba mmọnwụ abụrụ egwu acha ụtaba n'aka agba. Ịba mmọnwụ bụ egwu a na-awa ajị n'ukwu wee na-aba. Ịba mmọnwụ bụ gịnị? Ịgba mgbọrọgwụ siri ike n'ọdịnala. And the best benefit is that no man born of a woman can kill you. No man born of a woman can kill you. And if you are well committed in tradition, if there is danger on your path, you will see it before, ahead of the time. And believe you me, with only kola nut, you can change that, you can command that situation to transform. So also kola nut, if you are committed. So also ajana, you can transform that situation if you are committed. With is also akwụkwọ ije ọsọfụ leaves ịkụtara kwubi okwu na ya, it will transform that situation because ịbago mmụọ, because enwego ezumezu ndị ọ na-abịa igwu okwu anụ ya. Omenala abụrụ ọbụrụkwa egwu ụmụaka, ọbụrụkwa achọrọ m inye chi m nri, achọrọ m inye chi m nri, nye m chi m nri, ka esi enye chi nri, ka esi arụ ọrụ mmiri. You are still in pre-nursery. You are still in pre-nursery. Ịmabe ihe ekwe na-akụ. Ịmabe ihe ekwe na-akụ. And you must understand that it is not just that I want to go back to tradition. I want to go back to tradition. Let me tell you, nobody was onye na-erisi ndị ụka. All these evil and occultic people, all these ndị ogbo niile na-afụ, enwere any of them na-erizin pastor ma ọ ndị ụka again. Because na ha aghọtago n'ike adịrọ na ya. Mana ebe their concentration nọ kịta na wee onye ọdịnala dị. If you are busy na-agbaju calories aka na-agbaju isi. If you are busy
na-eyi na ntị na-eyi n'onu, ịbagokwa mmọnwụ. There are people that will see you if you flaunt yourself. They will want to test you ka amagodoro ihe ahụ iji wee na-aba. O nwee onye ga-afụ gị ọfụ ka isi wee wee na aflont onwe gị, or aflont ka amam ka esi asị ya. Then ọ sịgodi ka ọ test godi onye a ka ọ mara ihe onye a, ka ọ magodoro ebe onye a si apụta. It is not child's play. Ọ bụrụ moi moi. Ọ bụrụ na o nwere ihe na-akụrụ gị ekwe n'azụ, my brother, pịa onwe gị apịa, my sister, pịa onwe gị apịa. Because n'ile anya, ifu that tradition, culture is dominating now. Our tradition and culture is taking over now. And if a witchcraft spirit is disturbing you, ijekwuru dibịa na-afụ ụzọ, ọ ya agwa gị na ọmụmụ ndị amusu, ama oke ha ọ surrender ha. Oke ha ọ surrender ha. If you go to dibịa na-afụ ụzọ, mmadụ na-agwọrọ gị ọgwụ, o mebiere gị ọgwụ, mee back to sender, efu ya n'anya gị na-abụ. That is why I am saying that na ịnwa bụ ndị omenala na-ahụzi threat to demons and dark powers. So you must be committed. Commitment abụrụ ka nyechi m nni. Obere na iji kaika ije n'ọnụ arụsị be nna gị je go. I am not saying that it's bad, it's good. Mana agụọ primary 1, agụọ 2, agụọ 3, agụọ 4. Kedu ife ihe eji wee si na ịnọ n'ọdịnala mana iche ịnọ na village ụjọ a na-atụ gị? Kedu ife ị ga-eji wee si I want to go back to tradition, but when you remember that you want to go home, you become scared? What kind of tradition are you doing? Kedu ụdị tradition ị na-eme? Onye enwenata ihe na-akụrụ gị egwu ka ị wee kwụrụ wee bụrụ odogwu. Because ngwa ngwa ibido mewa ihe ọdịnala, ụzọ ebido mepewe. Ngwa ngwa ibido chịkọwa chi gị na ndị iche na mmụọ ndị ọzọ gị na ha so, ebido mepewere gị ụzọ. And ha mepewere gị ụzọ, iro abịa, ntaji anya abịa, ndị amosu abịa, ndị ajọ ụmụnna abịa, ndị ajọ enyi abịa, ndị ajọ ikwu na ibe abịa, ndị isi na aja abịa. Ọ bụrụ na ịbara mmọnwụ egbuo gị, they will kill you. They will kill you. They will kill you. That is why onye ọbụla si na ọ na-eme omenala, ịkwado onwe gị. And one thing you have to understand is this. Nkwuo ya, ndị na-eju ka that is why I say that is no need doing all these things. It is better I run into Jesus. Do you pray to Jesus once? You pray to Jesus as much as you can. Some pray in the morning, pray in the afternoon, pray in the evening. So ọ bụrụ na ị chọrọ ikwusi ike n'ọdịnala, n'ihi akwado onwe gị ka nwoke si akwado onwe ya. Ma ọ bụgodoro gị bụrụ nwaanyị, kwado onwe gị ọfụma. Because once you start doing some progressive rituals, some progressive sacrifices, ka ụzọ mepee. Once things, o nwere ụdị ike ọ ya bụ ibute, o nwere ụdị ife ego ya bụ ime, o nwere ka a ga-esi wee ndị na-amalite ga-esi wee fụ gị, fụ na ịchọghị cross border, and you fortify ihe onwe gị, kwadoro onwe gị, apịatuo gị. O nwere ihe na-akụrụ gị egwu, apịatuo gị. And listen, onye ọbụla na-achụ gị, onye ọbụla na-achụ, it is sad for somebody na-achụ gị with ọgwụ, ma with black power, ma black energy, ịchụgide gị, give up like that. Ọ maka ndị a ụkwụ ha na ebe a, ụkwụ ha nke ọzọ anọrọ ebe a. Ị chọrọ ije ụka jebe ụka, ị chọrọ ime ọdịnala, pụta n'ọdịnala, mesie ya ike. Ihe a nke nna gwa gị wee eziokwu. Ị na-aghọta? O nwere ike somebody emego gị, ịdị useless. Ị discover na ihe echukwa ihe mee nka, ị struggle, maybe ya mecha use emepe. When that person monitor and see that you are progressing, ihe onye ahụ ga-eme ọkwa m na-ejide nwa ya aga na n'iru.
ọkachie ntị, ngwa ka anyị gbuzie ya egbuo. Remember, one person cannot kill somebody. A na-ejikọtakarị isi. Don't live yourself carelessly. Arapụ na onwe gị carelessly. Remember na onye na-achụ gị n'ike ada agwụ ya. Ka onye ahụ na-eme and maybe you did something, the person noticed that you did so, the person will go and upgrade his own. Nna ya nwoke anaghị agbata mbọ ihe ọ na-eri one day. Ịgbatagodu 10 million tata, you would like to go out tomorrow to hustle. So na ọ bụrụ na ị na-abata n'ọdịnala, ya mee traditionalist, sisi mbido mebe ihe ọdịnala, ebido m ihe ọdịnala, ememe nke sisi bido mebe ihe ọdịnala. How committed are you? Ijego ka etie gị igba dochie gị. Ị na-asọkwa ihe mmụọ si gị sọ? Maka na o nwere ihe ọbụla mmadụ na-eme n'ụwa na-enwero nsọ. Mana too much of everything is bad. Ị na-asọkwa ihe mmụọ siri gị sọ? Asị m onye mara asụ ya sụkwa, onye na-amaghị asụ ya sụọ ya n'ụkwụ ya. Zitere m ozi na my WhatsApp number ma ọ bụ na ịchọ ka agbara gị afa ma ọrụ ọrụ gị ọrụ mụ na 07037311163. Mana ọ bụ na ị chọrọ ịkpọ m akpọ m na 09166911575 ka anyị nyere gị aka. Ndewo.